I'm still coming with my own update and analysis on the court appearance Akwa Okuko na Ekehiti and then Onye Eze Jesus mee na court today. But only very important something in Cholkino to that video. That is irony of life. I don't know how this guy Akwa Okuko keep doing this. I don't know why he keeps getting. I don't know. He noticed really na mgbe ahụ ebu Akwa Okuko na Ekehiti ha wee appear na court. Na Akwa Okuko bịazi buru ụgbọ afọ Ekehiti withdrawn na-etikpọzi nke Onye Eze Jesus withdrawn na-etikpọzi wee jụọ ajụjụ wee sị ọ na Ekehiti na-eri nri ekele afọ ya Onye Eze na-eri nri o si n'afọ ha na-aba na afọ Akwa. I don't know why this guy always choose to steal attention at every given time. Ọ na attention na-ebu ụgbọ afọ ndị bụ ụgbọ afọ na-etikpọ etikpọ. Go and watch that video. Go and watch those pictures and those photos. That is my observation. He seems to be very happy. The face brightened. Ekehiti nkatọgwụ chetakpunwu ihu. Ọmụ Ekehiti iyi ka iyi nkatọgwụ udene na-eri ozu na nke ikpeazụ a. Government ya humble. Government ya humble. I have a lot to say about the appearance of Akwa, Ekehiti, and Onye Eze Jesus. Stay tuned. I am dropping that update. In fact, not even an update. I am dropping my analysis this evening. Stay tuned and watch it. Kiwe motive. O nwere ife nchọrọ draw your attention to. But nke notice godoro mma na jee na Akwa Okuko buzi ogbo afọ draw na Onye Eze GP tank Onye Eze na GP tank Ekehiti na-etikpozi etikpọ na-etikpozi etikpọ Ekehiti na-atụzi ọcha. Ekehiti na-atụzi ọcha. Onye Eze Jesus na-agbajizi oji. What an I can give it to me na atọ like this. Onye Eze Jesus onye nwe mma onye anyị ma na ọdụ prefer ọ na ọdụ ọcha. Ekehiti anyị ma compression ya. Akwa Okuko bụ afọ ya ọ na onwe mana afọ ya ịghọtago. Then Ekehiti na Onye Eze buru GP tank. Now n'oge ha mere appearance GP tank Onye Eze na GP tank Ekehiti na-etikpozi etikpọ Akwa Okuko na-eburukwazi GP tank. Then Onye Eze Jesus na-agbajikwazi oji Ekehiti na-achakwazi ọcha. I don't understand the facility ebe edewere ha dị iche maka Akwa onye ọba capable of getting away with everything. That guy that guy onifro ka olu dibia ha na-alụ ka nye nwesi wee kpacha nwa packaging na nke enwe ka o si wee ndị ọzọ na-achọ ka ha emulate ya wee na-awụjisi ọkpa wee na-awụjisi na-awụkpusi gota. Ife ahụ mpakara mmari ya anaghị ana maka obere ifu na mpakara ya ma ọzọ ya ana. Akwa Okuko wee sị kama ife ike ya eme ifere ma odogwu mana amọziwe ebe odogwu nọ nke a mere wee mee nke a wụrụ odogwu by surprise. Nke a wụrụ odogwu by surprise maka ọnwụ na-agwara odogwu na odogwu ya eke nkwụcha wee bịa. Mana nke a wụrụ odogwu by surprise. Odogwu chekwa nọ ka eje I'm coming back ka echi yata. Odogwu je mpakala wee ma dị ọzọ. He has a way of getting away with everything. Look at how he is looking so. There is nothing that has changed about Akwa Okuko apart from GP tank on Ebu. But look at Ekehiti. Look at Onye Eze Jesus. Look at how they have changed. I'm na detention ebe dewelie odishe from ebe dewe ndị ọzọ. I'm na feeding a na-enye ha odishe from feeding a na-enye ndị ọzọ. Because mmadụ nwere ike isi m na maka na ha na-anọ ofu ebe na nni ha na-eri na adọrọ ya n'afọ na ọha akpụgharị eji eme exercise. What of ndị nyakwanụ GP tank wee jee n'ime ebe a.
ọ sọpozuru na GP tank ha kịta ya aghọgo tanka Dangote, mana GP tank ha na-etikpọ akwa ọkụkọ na ifuko ka ntutu edo ọ na-anadozikwara isi ya edozi wanyị na onye eze Jizọs galara m afọ ọnụ echie n'ebe niile, galara m afọ ọnụ echigo ebe niile, ọ na-akpụ ha n'ime megharịa fasting 2 days pụta afọ ọnụ eju ebe niile. ịghọtago nke a ugodu my observation na court appearance ha mere, because abụrụ m ike obeta abịa mbụrụ ike otu onye chimba, abịa mbụrụ etiaba chimba. ịghọtago so my own analysis na-abịa because o nwere ife nchọ ka m tụnye gị azụ maka na esimolu wee bịa. ịghọtago mana ife agụgodo ife m notisiri na court ha jere. Wait for my analysis ka anyị gwa something ma achọghị imetụgasị aka ka anya oghere oge ka ị wee fụ na ebe nwata na-ebe akwa atụ aka nne ya anọghọ ya nna ya ya anọ ya, ife ahụ eme na nkịtị. There is no smoke without fire. ịghọtago hapụzie ndị na-eti mkpu very soon aka ka ya akpala ụfọdụ ndị nzekọ udene e wee kwuo onye chibelu ha ọzọ. kịta ka efuru kiriari na nwata na-agba egwu surugede makwa na-egwu ndị mmụọ kama na ọma ndị na-etiri egwu ahụ ọ na-agba. ịghọtago ọma ndị na-etiri egwu ahụ a na-agba maka ụdị obi ndị a na-aka na ha na-ekwu okwu ya egosi na ndị a ji nkwa jide nkwakịrị kwokwo mana ọ bụrụ okay udodi. Let us see. Let's watch out for my analysis on this issue. For now, I've just given you my honest observation about their beautiful court appearance in a court. Daalụ.